Ekpere ekpere pụrụ iche iji wee tụte ma chọkwa iru ọfụ nye ndị Igbo. Bebe a nọ wee kpọọ ndị Igbo oku ka ha chigha ma nachitekwa Chineke ma nwee nchegharị. Ihe a kpọrọ ya bụ ihe mmemme bụ ihu Igbo ọfụ bụ nke were ọnọdụ na Nnamdi Azikiwe Stadium nke dị n'Enugu. Ndị sonye na ya bụ ekpere ma yọọ Chineke n'isi obodo anyị bụ Nigeria. Queen Alaigbo ọgụ n'ebe a ma wenetere anyị akụkọ a. Iwe ọjị wee bido ọgbakọ ahụ. Onye were ọjị ahụ bụ onye nọchitere anya Igwe Kenneth Orizu nke obodo Nnewi. Ekpekwara ọtụtụ ekpere maka nnapụta ala Igbo ma mụnyekwa ọkụ pụrụ iche iji wee mee ka ihu Igbo mụke. Mgbe ọ na-ekwu mkpa ọgbakọ ahụ dị, otu na ndị so wee chịkọta ọgbakọ ahụ bụ Chief Mrs. Flora Ilonzo chetara otu Chineke si wee kpughere ya maka ikpe ekpere ahụ ọtụtụ afọ gara aga, ikpe ekpere megide ajọ ihe nke a na-eme n'obodo ala Igbo. Ọ kọwara na kịta emegoro ọgbakọ ekpere ahụ, ndị Igbo agaghịzi ahụju anya. Ana m ekele ndị niile, enwe m aṅụrị n'ife mee tata maka na nọ na redio yokwue ndị mmadụ sị ọtụtụ ndị nọdụ n'ụlọ were arịgbe wụọ arụ. Isi ife bụ iru Igbo ọfụ ekpere eme tata na ọkụ onye Igwe Orizu zitelu mụnyelụ bụ na iru Igbo ga-achake n'ife ga-adị. N'okwu ya kwa, onye ji ọkwa President Universal Prayer Fellowship Abuja, Evangelist Iwuchukwu Eze Nwafọ kọwara na ihe kacha mkpa n'ọgbakọ ahụ bụ nzọpụta obodo ala Igbo na idebekwa ya na ebube ejiri mara ya mbụ. Evangelist Eze Nwafọ chetara otu ha si wee kpee ekpere maka ntuliaka nke mere na Anambra steeti nke gara nke ọma, wee kwukwa na ha ga na-aga n'iru ikpekwa ekpere maka ntuliaka nke 2023 nke ọ na-enwekwa nchekwube na ihe niile ga-aga nke ọma, ndị Igbo na ndị Nigeria wee nwee ọṅụ. Ọ kpọkwara ndị gọvanọ n'ala Igbo ka ha bụrụ ndị ezi ndu n'ihe ọbụla ha na-eme, wee nyekwa aka ịhụ na ebumnuche ndị Igbo bụ ihe ga-apụta ife n'afọ ọzọ. N'okwu ya, onye ji ọkwa President nke Concerned Christians of Nigeria, Dr. Daniel Obi, kwuru na ọgbakọ ekpere ahụ bụ ọgbụgba ndụ ha na Chineke maka nzọpụta ndị Igbo kemgbe afọ 50 anụsịrị agha. N'okwu ya, onye isi oche otu Market Women Association mpaghara South East bụ Oriakụ Ifeyinwa Ezenwa yọrọ ndị nne ka ha neba anya n'ezinụlọ ha dị iche iche, nebekwa anya ebe ụmụaka ha nọ ka e wee nwee ike wee dọpụta ha n'aka ajọ ihe dị n'oge ugbu a, wee na-ekwu na ịkpata ego ekwesịrị ka ha mkpa karịa ịzụpụta ụmụaka ha. N'okwu ha dịkwa iche iche, otu onye nyere nkụzi n'ọgbakọ ahụ bụ Oriakụ Nkechi Otunwo na onye bụkwa onye isi Yahudin Religion, Dọkịnta Shawn Nwoye, kọwara ebumnuche ha na ekpere ahụ ga-eweta ihu ọhụrụ n'ala Igbo, wee yọkwa ndị ntorobịa ndị na-etinye aka n'oke ite maka